الحمد لله رب العالمين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين وأشهد أن محمدا عبده ورسوله إمام المرسلين وسيد الأنبياء وبعد عباد الله بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا أين كده كده chukwu ka abịama Chineke anwa bụ chi onye pụrụ ime ihe niile Chineke anwa bụ onye na-eme sọsọ ihe dị anọghị Chukwu nyanwa bụ chi eze ka ọha eze kere ụwa ile Chineke anwa bụ onye pụrụ ime ihe niile anyị na-ekele shie n'ike o ji doo anyị ndụ rute na ụbọchị nke ntanụwa ụbọchị nke mbụ ya bụ ụbọchị nke otu ụbọchị nke izizi n'ime ọnwa Shawwal ya bụ ọnwa nke iri n'ime agwa ebube na n'ime nye agwa 1445 alhamdulillah na Ramadan ebumọnụ Ramadan agara anyị n'azụ anyị agịcha ụbọchị nke Ramadan na ya banye n'ime ụbọchị nke mbụ n'ime ọnwa Shawwal Ramadan bụ ọnwa Chineke dị ebube Ramadan bụ ọnwa nkuzi ọnwa ngozi nke amara ọnwa ebube ọnwa ili ọma Chineke ọnwa Chineke na-edu mmadụ ụwa ndụ ọma ndụ nke alaeze ọnwa Chineke ji azọpụta mmadụ ụwa site na ụzọ nke ọkụ mmụọ ụzọ nke mmehie ụzọ nke ntigbu na nzọgbu ụzọ ji edube mmadụ ụwa n'ime ọkụ mmụọ alhamdulillah anyị na-ekele Chineke ekele chie n'ike o ji nye anyị ekike anyị jiri wee bụ ọnụ Ramadan buchie ya o ji nye anyị ekike anyị kere ọnụ Ramadan mee ihe ile dị n'ime ya bụ Ramadan anyị ga-arịọ ka Chineke nabata ihe anyị gbara mbọ ya n'ime nwa Ramadan site na ime kiyamu leyi salenyasị anyị meko site na sadakat ihe onyinyo anyị nye n'onwe anyị aka site na ibu ọnụ nyanwa bụ ọnụ Ramadan anyị hafuru nri anyị hafu munye anyị hafu ihe ọzọ dị iche n'iche maka ka anyị ga-anọ nsọ ka anyị ga-asọpụrụ Chineke kpesini Chineke na ekpere na anyị Chineke gochije tinye anyị iwu Quran na-agwa anyị so a'udhu billahi minash shaitanir rajim bismillahir rahmanir rahim ya ayyuhalladhina amanu kutiba alaykumus siyam kama kutiba ala alladhina min qablikum la'allakum tattaqun o n'ubunu nwere okwe na Chineke nọ na Chineke mere ka ịbụ ọnụ Ramadan bụrụ iwu na mgbe anyị nọ Chineke mere ka ịbụ ọnụ Ramadan bụrụ ihe anyị ga na-eme ka Chineke jiri jee dobe n'obi iwu n'elu ndị ikwu na ibe dị iche gara aga tupu na anyị abịa ebumọnụ ịnụ ekpere nke ebumọnụ bụ iwu nke Chineke dobere mmadụ ụwa na ọ bụghị n'isi anyị bụ obi nke ọ na-agwa anyị sị la'allakum tattaqun maka ka anyị ga-abụrụ ndị na-asọpụrụ Chineke ndị na-edebe iwu Chineke nsọ ndị na-edebe iwu Chineke agbadukwu iwu Chineke nsọ oge niile n'ime ndụ ha ebumnobi Chukwu o jiri jeme ka anyị na-ebu ọnụ Ramadan bụ ka anyị ga-anọrọ nsọ na mgbe Chineke nọ la'allakum tattaqun ka anyị ga-nweta atụrụmụjọ nke Chineke ka anyị ga-awori idobe iwu Chineke nsọ n'ime ndụ anyị mgbe niile ya abịa ikweta Chineke ji etinye anyị ka anyị kechiri Ramadan
onye buru ọnụ Ramadan na ọ bụ anaghị eme mpụ, onye ọ bụ anaghị eme eji ihe, onye ọ bụ anaghị ekwe eji okwu, onye ọ bụ na-abịa ga-anọ nsọ n'ime mmụọ nke Chineke. Onye na ọhụụ bụ na ọ bụ arakọ gị eje ọrụ, ma mgbe na ị ga-arụ eje ọrụ, ị ga-eme mpụ, eme mmehie, n'ihi na anọ nso na mgbe Chineke nọ. Mana onye na-eme mmehie na-eme mpụ, na onye ahụ na-anọ tụtụtụ, onye ahụ na-anọ iche n'ebe Chineke nọ. Allahu akbar, Allahu akbar, la ilaha illa Allah, Allahu akbar, Allahu akbar, walillahi alhamd. Alhamdulillahi kathira wa subhanallahi bukratan wa asila. Ya bụ ekpere anyị ga na-ekpe mọchụanwa. Alhamdulillah, Allahu akbar, Allahu akbar. Chineke ya bụ chi ukwu nke kachacha. Allahu akbar, Allahu akbar, walillahi alhamd. Uyo na otito na ngọzi na-eduru Chineke, ya bụ onye anyị na-eto, onye anyị na-ayọ, ya bụ onye na-eme ihe kedu anọghị. Allahu akbar, Allahu akbar, walillahi alhamd. Ụmụnne m ndị nke Chineke, azụ ka Ramadan gaghịrị, na anyị mata na Ramadan bụ onye nkụzi bụ ọ bụrụ na nkụzi akụzichere ụmụekwọ na ụmụekwọ ya agba mbọ ka e were ihe onye nkụzi kụziri ha were rụrụ ọrụ. Gịnị bụ ihe Ramadan kụziri anyị? Ramadan kụziri anyị ọtụtụ ihe n'ime ndụ anyị, ihe anyị ji eme ka anyị nweta agamnihu n'ụwa n'ụwa, nakwa ihe anyị ji eme ka anyị nweta agamnihu na nkwado nke Chineke ji nweta alaeze nke Chineke. Ramadan bụ ọnwa amara, ọnwa ebere, ọnwa ịnọ nsọ nye Chineke. Ramadan bụ ọnwa anyị ji enyere onwe anyị aka. Ramadan bụ ọnwa anaghị ekwe eji okwu. Ramadan bụ ọnwa ọdịrị na-agba mbọ kwamba na ya mere ihe ịchụ àjà, na ya nyere nwanne ya aka ka Chineke ga-agọzi. Site n'ihe ọma anyị mụtara n'ime Ramadan kụziri anyị ime sala enyasụ ya mụleyi. Ramadan kụziri anyị ịgba ike na ime enyasụ jee mee sala ụmale ka anyị na-eme tarawih. Amechi tarawih ga-eme tahajjud. Iwe bụcha nkụzi Ramadan kụziri anyị. Ramadan kụziri anyị ime ebere na ebe nwanne anyị nọ, ịgọzi nwanne anyị, inyere n'aka. Ramadan kụziri anyị ị na-anọ nsọ, anọ n'elu ịhụnanya na iso onwe anyị ụzọ n'etiti onwe anyị. Ihe na-ebuchi ọma Ramadan kụziri anyị, anyị ji agwa m ka were rụọ ọrụ ka azụ ka Ramadan gaa. Ramadan kụziri anyị ịtụ egwu Chineke nke ukwuu, maka na anyị na-atụ egwu Chukwu, na anyị na-atụ egwu Chukwu nke Chineke ga-edogo na amara. Ramadan kụziri anyị ka anyị gbaa mbọ na-enye n'onwe anyị aka, ta'awanu 'ala al-birri wat-taqwa.